onye ọma na-ege ntị eji m n'aka na nkịta ata na-aga ka esi wee chee na mụ na nwanne m nwaanyị akụzigoro anyị ofu ihe ma ọ bụ abụọ na gị ka nọkwa n'oge aṅụrị n'ebe ihe niile na-eme n'isi mbido telivishọn ebe a na-agwa gị ụmụ ihe ndị ahụ na-eme ka ndụ na-atọ ụtọ na-eme gị ka ị na-ekporiwe ndụ ma ọ bụrụ ndị Igbo ịma na anyị na-ala ka ikporiwe ndụ anyị na-emekwana gị ka ị wee dị ndụ wee rie mbọ niile gbara n'ụwa maka na ihe niile anyị na-adọ ga na-emefu efe mbọsọ ọbụla ị mechiri anya afọ niile na-atọ ọkwa ndị dị ndụ ga-eri ya ya mere nke ọbụla ị na-ememe gịnị were ya nwayọọ ugbu a mụ na nwanne m nwaanyị ga-abịazikwasị anyị ụfọdụ ihe ndị anyị ga na-eme ka nchegbu a hapụkwana igbu anyị tupu oge onye nwe anyị ga-akpọ anyị nne abịakwana m chetakwa na ọka bụkwa nwa unu Nwaada Uchechi Chukwuma ada ndị abịa na-eji eme ọnụ Nneọma abịa m na be gị anyị amatala ihe nchegbu a na-ebute erukwesị ịma na ọ na-ebute ọnwụ iri akata ifo ema ihe menu enwụọ ụfọdụ adị arịa ụfọdụ ndị nke a ha tata akịnị ha dị arịa ọ na-aga n'ụzọ ọnwụọ ụdị nke a ide ha wiil ma dị na ọ ga-eme so achọrọ m ịgwa unu ihe unu ga-eme ka nchegbu a hapụ ị na-abịakwanụ na ndụ unu ka otu unu ga na-esi na-take care of stress a na-akwa na-take care of stress ga-abịa nchegbu ga-abịa onye gị na-adị n'ụwa ọ ga-abịa mana o kwesịrị otu ị ga-esi na-aha ndụkwanụ ya asị mmadụ nọmba 1 wụ otu bụ ị na-agakwanụ ihe na ịrụọla ọrụ too much ị na-ahụtacha ahụ gị onwe ndị na-ahụtacha ahụ ha ihe na-ịrụọla ọrụ too much na-ege ahụ gị ntị na-jisikwana ike na-agakwanụ hospital na-emekwanụ nke a na-akpọ check-up ụmụ ihe obere check-up a na-echekwanụ ka ị mara dọkịta gwakwanụ gị lekwa ihe ị ga na-eme o dọkịta enye gị advice enye gị ndụmọdụ otu ị ga-esi na-elekọta onwe gị ahụ ọma ị ma na o nwere ụmụ nwaanyị nchegbu a na-enye ha nke a na-akpọ hormonal imbalance a na-eme nwaanyị ọ na-atụrụ ime ọ na-ebute nke a na-akpọ infertility so ị na-take care of yourself na-elekọtakwa n'onwe gị anya ọzọ dịkwa mkpa bụ ụra kwa ịhụrụ ụra a ga-enwenata ihe mere Chineke ji wee kechaa anyị wee nye anyị mgbe a na-akpọ abalị ahụ bụ ka ime gịnị ka izuo ike enwere ihe ndị mmadụ amahọ mgbe ị na-ararụ ụra na ihe na-eme ị na-arahụ ụra ụmụ ihe ndị a Chineke ji kechie gị dị gị n'ime ahụ ha bịa mewe nke a na-akpọ replenishing ndị a niile ijigoro mbọsọ ahụ ịgbatigo mechaa ihe niile na-eme ị na-arahụzi ụra ahụ ga-eme gịnị bịa na-eme ewepụta ndị ọzọ ga-enọchi ndị niile ijigoro wee mee gịnị wee rụọ ọrụ itetezie na otu ya na-eme ihe ụra ọfụma gị nwa na onwe gị na-ama itete na otu mbọsị nyiri ụra ọfụma ahụ na-adị gị onwe ka ahụ gị na-asa adị gị ọzọ dịkwa mkpa n'ihe na-egosi na ihe gbasara nchegbu a bikonu ka anyị na-etinye n'aka na-ekwe nkwa ihe anyị ga-emenwu ọkwa ịma isi mba abụọkwa na-arụ ụfọdụ n'ime anyị ọ na-ara anyị ahụ isi mba onye agwa gị isi onye agwa gị isi maka na ịchọ ka imeteche mmadụ niile enweghị ihe ị ga-eme n'ụwa mete mmadụ niile ị na-emete mmadụ niile biko metekwa onwe gị maka na ịdị ndụ iwe mezoro ya ha ikwe ha na nkwa ime oke ọrụ dị ebunyego ga-eweta ọzịsa ha ọga biko nunye n'ihe onye ọzọ na mama mmenwuzikwa n'ihe ha na oge adị ọzịrị m ka m zutụkwa n'ike ọzọkwa bụ inene onwe gị anya hụ na ike agwụwago gị onye ọma na-ege m ntị ọ dịkwanụ njọ ị gara ahụta obere ụra ma ọ bụgodị n'ehihie ọ na-abụ nọrọ n'ọrụ rụkata ọrụ onwe ka isi si buo m nnara ha obere ohere banye na ofu ebe mee gịnị dosi isi m mrahụ ụra ahụ ọ bụrụ ofu awa mpụta otu a nwetatụkwa onwe m uru mkpụrụ osisi bara na ndụ mmadụ adị ejikwa ya egwu ịma akwụkwọ ihe gbasara nsogbu a ichegbu a wee hapụ ikwu maka mkpụrụ osisi maka na mkpụrụ osisi niile dị iche iche Chineke kere dị n'ime ọhịa nwere ihe ha na-arụ n'ahụ anyị ya gbaa mbọ na-ata ya bụ mkpụrụ osisi mgbe niile maka ka ị na-ata ya ha na-enyerekwa gị aka na-akwado arụ gị nke anyị kwuru maka ihe gbasara immune system gị maka nchegbu na-eme gị immune system ga-adị very weak ya mekwe na ọya ọbụla gafetere ikuru ya ka ikuku mana ọ bụrụ na ị na-eri mkpụrụ osisi na-aṅụ mmiri ọfụma ị nọrọgodi n'ọnda pressure ma ọ bụ nsogbu anyị na-ekwu ahụ gị na onwe ya a na-arụ ọrụ o kwesịrị ịrụ na ichekwa gị na amaghị mma nwere ọzọ ịka nwere ikwu Igbo ndị ọma nọ onye ọzọ otu ị ga-esi mee ka wee na-echebe onwe gị wụ akụnụ hụ ekeresimesi anyị n'ala kwado anya
ọwụ iwu na ị ga-ala yie efe kachasịnụ maka ịma na onye we ndụ we hope, onye we ndụ ịdịrị ndụ ihe ọma na-agwụkwa na-agwụ, ọ na-agwụ agwụ, ọ na-apụta mgbe niile. so jiri nwayọọ n'ekeresimesi anyị na-ala, jirikwanụ nwayọọ otu ị ga-esi na-ejikọtakwa n'ụmụ gị, jiri nwayọọ na ihe ndị omume a ga na-agakwanụ ma ịla ekeresimesi. so ihe m na-agwa unu wụ ayịyọ m na ya unu wụ unu chọkwanụ ka unu bie ndụ ogologo, wepụ ihe na-ebute nchegbu, maka nchegbu a na-ebute ọnwụ. Ọzọkwa dị mkpa bụ ihe gbasara nchịkwa oge nke ndị oyibo na-akpọ time management. Ụfọdụ n'ime anyị amaghị ka esi akwagobe oge ị kwesịrị iji wee mee nke a, i were ya na-eme gịnị, eme nke ọzọ, emechezie ọbịa. Ọkacha ndị nọ n'ụlọ akwụkwọ, geenụ m ntị, ụfọdụ n'ime anyị nwere ihe mere ndị nne na nna anyị ji wee ziga anyị nke a na-akpọ ụlọ akwụkwọ. Ha zigara anyị ebe a nke anyị mụta ụfọdụ ihe ga-enyere anyị aka ka anyị wee baa uru. Ụfọdụ n'ime anyị na-abịa emepe akwụkwọ anyị asị na ohere ka dị, anyị si ebe a gbaga ebe a, pati ọbụla a kụrụ n'ụlọ akwụkwọ gbum, ebe ọbụla ọ na-eme ị na ebe ahụ ịhapụ akwụkwọ ahụ asịrị gị gụọ, ule ruwezie, o nwere ike abalị abụọ ka ule ruo, onye ahụ ebidozie chọwazi ịgụ akwụkwọ o kwesịrị ịgụ ọnwa abụọ ma ọ bụ atọ gara aga tupu ị na-ama ihe na-eme. Mbọsị aga na-ele ule ahụ nọrọzie na medical center nke dị n'ụlọ akwụkwọ ahụ. Juru m nke anya mgbe m nọ na Mara ha dum oru ha na mgbe ahụ ị gaa medical center, akwa ndina niile juru eju, ụmụ akwụkwọ juru ebe ahụ. Ọtụtụ ha ga-elele ule ahụ, ịbatazie na classroom, ndị ga-abịa ule ama ahụ kụzikwa ha maka gị na-eme, ha nọ na exam fever, ha nọ n'ụlọ ọgwụ na-anara. Mana ọ bụ na ị bụ nwa akwụkwọ na-ama ihe a na-akpọ time management, ị mara na emepe ha n'ụlọ akwụkwọ mbọsị ahụ ebidoro akụziri ihe izizi ahụ na ọ na-adị ma ịlarụ ha n'abalị ahụ nke ahụ akụziri bọsị ahụ ịgụchara ya everyday, ị na-agụchara ya na-agụcha, mgbe ule ga-erutewezi ọma mbụzi gị aka, ọ ga-abụzi nke a na-akpọ rehearsal ka ị ga na-eme maka ịgụọla ya bụ ihe ọ nọ gị n'isi already. Ibulitezi akwụkwọ gị sabeti ya, ụbụrụ isi ga na-echetara gị ihe ndị ahụ ị gụọla agụọ. Ọ ga-eme gị ma nwee exam pressure, ọ ga-eme gị ma mba na-echekasị, ọkwa na ihe ndị anyị na-ebute nchegbu. Nwanne m nwaanyị, ma na oge abụrụzi nwanne mmadụ, oge anyị na-emezikwa rapụ. Ọ ga-adị mma ka ikene ndị ọma na-ege anyị ntị. Ndị ọma na-ege anyị ntị, ndị ọma gere anyị ntị, eji m n'aka na-amatakwa na unu mụtara ọtụtụ ihe. Afa m ka bụ ada unu Cynthia Ifeoma Felix. Onye ọma gere ntị, eji m n'aka na nkịta tagara ka anyị si wee kwuo, dịka anyị si wee kwuo, ọkwa ị na-ahụ ụmụ nnụnụ na-efegharị n'elu, onweghị onye na-enye ha nri, ha da akọ ugbo, ha da arụ ụlọ, mana ihe niile ị ga na-ama bụ na mgbe niile ị na-ahụ ha n'elu, ya gosiri na o nwere onye na-enye ha nri. Ya mere ihe ahụ na-ebutere gị nchegbu, ihe ahụ na-atakasị gị arụ, ihe ahụ na-eme gị ide ehi ụra abalị, na-eme gị na-aka nka wee na-anwụ ọnwụ ike, were ya tinye Chineke n'aka, ọ ga-eme ka ihe niile dị mma. Anyị ga-abịa lawa maka na oge anyị na-asịzikwa rapụ.